Ekenekwa m gị ọha na eze ndị Igbo na-ege m ntị n'ụbọchị nke taata asị m ihe ọma ya emeela onye ọbụla. Nwa be Pericoma bi mfe Pericoma bịakwa ebe kwuo okwu regarding that ya ha mee na Anambra State, that ogbugbu ahụ egburu na Anambra State, egburu ndị Ebonyi State. It just so sad and a lot of people actually dig deep, but I found out that most people are better go back coming to their senses. A lot of people in the comment section na akpọ mandana balem mandana say and I'm just a video because we want to view or sympathy. What shall it profit me at this level? No, naketa can be back just to get views. I remember seeing my video towards last year, early last year. No, from now. Most of your celebrities are my hemma. Nchogi ga viral today na this channel akita. Nchogi ga viral. I know what to say, I know what to do. Nchogi ga viral today na this. I don't even post one video now. Kena for millions of views. I know what to say and I know what to do. I know what to say, I know what to do. Oboro toko. Mana epatazia in the sense that a matter mad. If you learn everybody for the your normal Facebook media, no na online. Ndal na mahebe haku. If you learn on your bonade like that, it is not so. Okaluma na ngwa gi nke be eziokwu. What 100 views na ngwento logas what 10,000 views. It is more heart openly for me. That is why you watch here. You will never see me make unnecessary comment. You will never see me address some issues. Nadro shoya. You will never see me potasege ni hana me walo mero. Man, a lot of people na promote hana kwesiroka promote. I will never feed you to something that will damage your spirit. I will never feed you to something that will damage your spirit. Because I know how costly it is to build one. If you don't know, I know how costly it is to build one spirit. I cannot give you something that will damage it. This issue in Anambra State now is quite open. Everybody ma. And I also give you people an example. So na nekwonye ma. Being onye do being my boy bukwa onye do na ihe onye Ebonyi State melia many whom anom did ndabia megene blue this guy. Thank God for me, because if not ndi bahama ma ebe ono I bought this man say okay bia kwa ka bia one ihe binye nwanne unu nwoke issue ya receipt as in ezu and that thing etigo this boy na probably the only one that is going to megene save this guy kwa okay na kwa ebe nsu ebuti ya ka the man nwa de ngwa ha ha the boy aka because they are treating him as a suspect. Ndị akpụta sị na ha amaghị onye na onye ha ma mana because na onye afụrụ ngwa ahịa n'aka ya abịa kpọrọ ya. Over Nigeria but in a same country, Mali, those police who made that investigation should say, okay, this guy, they will grant you bail. Ngwagaba pending or kahachoba kwanya hanacho. Because undeji the legit be abasina ham honya no na ham on oboli hanya Ebonyi State be ham. This boy will spend that 8 to 9 months na prison. Ikoyi maximum prison. Ikoyi kada boy no. Si Ikoyi na abia court na si Ikoyi I think ya kuikeja ko they decide ke chifu we si na abia aja court na Badore. What are you people saying here makwa? Now some of these people are more wicked, but even in Anambra by or because of the wickedness of some of Anambra by me kworo mjebo na kwanya Anambra State by because onya cha pojem na nke afugo mi afuna de normal work. Okay, this thing may not work between me and this person. Let me just withdraw myself. Again, the person could say abamba. You may go say abamba with high voice, one high tempo. I cannot manage it. So Gezano Ntekuno no Pericoma. Like I said, Ndojo no everywhere. Likewise in this moment, your prayer in life is to encounter the good ones, not the bad ones. Why are you people generalizing and
a na-ekwu okwu onye Ebonyi steeti ma eme ihe anụnwa n'anya this thing na-afụ n'anya m na onye Ebonyi steeti mere m ya. Should I now come out and say na ndị Ebonyi steeti abụrụ ezigbo mmadụ maka gịnịzi? Ihe na-afụ now ihe anya m adịkịta onye Ebonyi steeti ka ọ sọrọ ya onye Ebonyi steeti. Igbo kwezuonu ndaba ya mu ọtụtụ Pericoma nwata na ngada nne ya gere nu ntụ na na-eme oke kwekọ obere anga mati ndị mmadụ ajụ ya na-akụba gịnị ka ekwekwa akụrụ maka na ọ na-eme kwekọcha ma agba ụchanụ ntụ unu ndebe anyị na anọ m n'obi nnụra chi ohu a nnụnụ mmụọ ebe kpọte m n'ụra ọ sị m na ndị nna nna anyị ha na-akpọ m oku n'ọhịa mmụọ were ọsọ were ije gbara jewe ndebe anyị mgbe m ji ruo ha bụ ndị okenye mmụọ wee kọrọ m akụkọ ha sị m n'ezie obodo ụmụ anụmanụ ka atụrụ kpọrọ ụmụ ya ọ jụwa ha ugboro ole ka ihe eme unu ewee mara ihe n'ụwa na ya bụ nkata ka ọtụtụ nọ wee si n'ofu ugboro ọtụtụ si n'ugboro abụọ mgbe o ji jụọ nwa ebunakọ ma ihe nwa ebunakọ si na ihe eme ya eme nọ nke mere onye ọzọ n'obodo ka ya eji wee mụrụ ihe Igbo ndị be anyị ya bụ nkata ka ha ndị okenye mmụọ nọ wee dị ime ozi ha sị m na nji egwu Igbo na anyị were ajọ ihe mere Benue steeti wee mara ihe eziokwu ka ya wee ajọ ihe ghara ime anyị na agwọ dị n'akịrịka ha bụ ndị okenye mmụọ si m n'eziokwu na ihe o ji eme ihe ukwu mee n'obodo agba egbe ụkọ ntị ike soro nụrụ maka na ofu onye anaghị anụ ụda egbe n'ezie na onye na-ahụ n'anya na ọnụ gwa na ntị ka ndị Fulani terọristi si wee bata n'obodo Benue steeti gbukpọọ ụmụ mmadụ n'ike na-emeghe nta na-emeghe imu o wee wụrụ ka ha siri jee n'eziokwu ndebe anyị ha bụ ndị okenye mmụọ na-akọrọ m akụkọ ha sị m na ha mana ọtụtụ ụmụ Igbo ya sị na ọ gbasara ha maka na omeghe na be anyị ma n'ezie na ọ na-emegburu ozu nwa onye ọzọ dịka ebu ukwu nkụ ha sị m n'eziokwu na ọkwa na-achụ ọchị ebe a na-abụ ọkụkọ gbarakwa na ka esi abụ ọkụkọ ka esi abụ ọkwa onye ma mgbe o ji eru rie Igbo ndebe anyị ha bụ ndị okenye mmụọ na-agwa m na nke bụ eziokwu kwụ ọtọ n'ezie na ọkwa nna Fulani terọristi n'ezie na ha batagwo n'ala Igbo be anyị na onye sibe agụgọ ya ji ejuo ndị Ebonyi steeti ihe ha na ije na-eje na nke ikpeazụ a ndị be anyị na ya bụ nkata ka ha bụ ndị okenye mmụọ nọ na-agwa m n'ezie na nje egwu ụmụ Igbo be anyị na ọkwa eme ngwa ngwa emeghara ọdachi na obodo ọ na nna ala Igbo ha ji ekwu okwu nche na ana be ha na onye chezina gọọmenti obodo Naijiria ka ha bịa chekwara anyị ana nna anyị na eziokwu na ana adịghị mma na ọkwa uru ha bụ ndị ọchịchị nchigbu ha bụ ndị okenye mmụọ na-agwa m okwu na eziokwu na ụmụ Igbo ndị na-asị n'ọrụ gọọmenti ichekwa obodo n'ọnọdụ it is the duty of the government to safeguard life and properties na ha mara amara na eziokwu na nsogbu niile akpọrọ insurgency a na-enwe na anaba anyị na ha niile dị politikal na mma ejiri gbuo ọchụ na aka onye ụzọ dị ya na ndị ọchịchị anyị a na eziokwu na ha dị ka agwọ abalị enweghị ebe ha tiri isi ha gbuo n'ụtụtụ ha pụta n'abalị na-ajụ onye na-egbu n'eziokwu ndebe anyị na aka ha ndị okenye mmụọ nọ na-agwa m okwu ha sị m na aja ịpụ n'ụlọ ruo n'ọkwa oke tụta aja ngwere tụta aja maka na ụlọ gba ọkụ na oke ya wee oke ịkpa ngwere awụrụ ngwere ịkpa n'ihi na nje egwu ụmụ Igbo na onye ọbụla ha dịkwa njikere n'ezie na agwọ dị n'akịrịka n'obodo na ya ekwukwuna ka ndị iro nara anyị ụra ahụ n'obodo maka na mberede nyere dike ọ wee wụrụ mberede ka eji ama dike ndị be anyị na-ewu nkata mụ ndị mbụ na ndị egede nọ na-akpa ka m nọ wee cheta na nna m gwara m agwa sị m na ọ na-eme oruo n'ọgụ unu ọ na-adasị gbuo dike mana egbuo dike n'ọgụ unu oruo n'ọgụ ezi achọkwa dike ka ọ bịa wee rewọd cheta ọha ma dike Biafra maazị Nnamdị Kanụ ngọwa ọhọsị ihe mere ihe ma ncha maka na onye bụ agara gbachiri ụzọ nọchiri ụka anyị na ndị iro kpatara na ha bụ ndị iro ejidebeghị anyị n'aka ma ṅaa anyị ọnụ n'ọkụ igirigi ọgụ n'eziokwu ndebe anyị wụchanụ ntị unu nna m gwara m na onye ajụrụ anaghị ajụ onwe ya n'obodo nsị unu na onye ọbụla dị njikere ọgụ okorobịa ọnwa nọ n'obodo si weta egbe dị nri na nke na-adịghị nri ka eje nata eze ka ọgụ mmadụ bụ eje n'ịkpa na eziokwu ndebe anyị na self defense ya ahụ ha ajọ ihe na-agwụ na Igbo nwụrụ nze mmụọ ọzọ na nna m gwakwara m na ọ na-ebe dinta chụba agụ buru egbe obi esie dinta ike maka na egbe so na ihe na-ahịa ụzụ n'obodo o ji eme ọhịa obodo agbawa n'aka na abụ
anụ ntị unu nna m gwara m n'ezie mozi ji eziru ọgaranya na anyị jem eziru ọ sị m na akwụsịzie ngwa ajụbute ọgaranya n'isi na m ebune na okwu na ụka dị n'ime ya na wee na-agwa unu Igbo ndị be anyị na nna m gwara m na nka dị na ntị mana ntị ya anụ ihe ahụ ma ọha ka okpu ata na iji ọwa tụọrọ ọmara amara atụọrọ ofe ka ofe isi n'ọhịa na ọyị m na m ga-agwa gị awụghị ezigbo ọyị karịa ọyị m na agwakwara m unu agwa nsị unu Igbo ka anyị dị na ijikere ọgụ na agwọ dị n'akịrịka na agha na-abịa obodo ahụ na je ekwu okwu nche na be ha ka anyị ghara ịgbazi ọsọ na ana nna anyị maka na nna anyị Igbo ha wanụ nwere obi jere agha mgbe gboo ma gbara aka jide ihe na-ata arụ anyị heruzi n'oge nke anyị aza ndị ụjọ n'eziokwu eziokwu Igbo ndebe anyị mụ na okoro ọzọ ji ọzọ ọkwa n'ihe ka m ji na-agwụ na ya meburu oke ekwe m ka m jilekere na ọha mmụọ maka na ha bụ ndị ọkara mmadụ ọkara mmụọ na-eche m eche ka m zighachiri ha ozi dị ka m siri jee